Ụmụnne m, ka m gaa straight to the point. Mana tupu m aga n'okwu m, ọ bụrụ na ị nọ ngala ya na Chineke ewere mmadụ ibe ṅụ gọzie ṅụ, gị nọkwata rigoro isizi onye ahụ adịghị ihe ọ pụtaziri na ndụ na ozuzu uru ọ bara ṅụ. Jehova anaghị ehi ụra. Mmadụ tọrọ ṅụ lada gị rigoro, jidere onye ahụ lada ka ọ rigote. Ọ wụ otu ọ dị. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya sị m na-enwe ihe gaga ọnụ na famili nne na nna ya mụrụ ha na-eji nna ya n'ebe ahụ na ọ dị hot na nsogbu dị na mgbe toderele ya akụkọ na ugbu ene ka ụwa lekiri ihe merenụ ma werekwana ihe mere n'ụlọ mege n'ụlọ nna ya were mụrụ agụ. Ya sị m na nne na nna ya lụrụ onwe ha dịka di na nwunye biga ebie 8 years amụọhụ nwa. Ọ n'ime 8 years nọ ntara mama ya sị na mpa ya gbawala shirishiri ụmụnne ya gwawala esi lụọ nwa ya ọzọ kama ọ ga-akpọtara ya onye na-agaghị asọpụrụ ya, onye a na-amahụ ka ya eji aka ekpọta onye ga-amụrụ ha nwa ụkwanụ nwanne dị related to her. Mpa ya sị nsogbu anọ na nke ọbụla ọ ga-eme as long as ọ wụrụ ihe ọ ga-emecha dị happy in it, no problem. Ọ sị mama ya agaga kpọta nwanne ya nwaanyị ahụ wụ another woman mụrụ ya, mụchaa ya nwụọ. Mpa ya tọrọ nwatakịrị nwaanyị ime, lụọ ya, ndị obodo so na ọ ga-alụ ya, ya ga-alụkwanụ dị ga-elụkwa ụgwọ isi ya. Nwa ahụ amụọzie nwa ahụ mụọ ya nwụọ, ya wụrụ nwa nwaanyị. Wale by then mma ha amụchala ha. Ihe awụ nwa nna ha mụrụ by mistake amụchala mma ha, amụcha mma ya na ụmụnne mma ya before mpa ya ga-atụ obere nwa ime. Ndị nwa nwatakịrị sọ ga-alụ ya, nwa ahụ alụzie ya second wife, ọ mụọzie nwa ahụ nwụọ. So nwa ahụ ọ mụtaziri wụkwa na half sister mama ya. Ka mma ya lụziri di nọ 8 years ọmụhụ nwa. Mma ya gakpata this girl now, this lady, but then ọ wụọla lady, rịọwa ya n'ihi na ya na ya dị na mma. The lady enwekwana hụ nsogbu mgbe the woman onweghị problem, no problem. Ọwụ ha ajọ mmadụ, because of ọwụ ha ajọ mmadụ kpatara mma ya jiri ga-akpọrọ half sister ya ka ọ bịa ya na di ya ebiri. Na ọ gaghị just kpọrọ nwanne ya nwaanyị ka ọ bịa mụọrọ ya nwa ya lụ, na a ga-alụ ya alụ n'ọwote mama ya shiri mee papa ya allow ọ bịa lụrụ half sister ya nọ ha na ya ebiri. That very month half sister ya nọ batara ya adịkwa ime, mama ya adịkwa ime, ha abụọ arịkọtazie ime. Mgbe afọ ime mma ya nọ 2 months ka afọ ime nwanne ya nwaanyị ọ gara aga lọtara di ya nọ 3 months. Mama ya gwawazie nwanne ya nwaanyị akwa na half sister si ya na ya wepụga nwa ahụ bụ n'afọ gaga alụgharịa di, divorce ọ dị ga-alụọ di n'ebe ihe kwelụta ya wee mụ nwa and ya arụkwala n'ime na ihe ọ pụtara ya ga-amụzi na-agawa na to avoid ịbịa mewe ihe polygamy na ihe divorce ọ dị wepụga nwa ahụ bụ n'afọ gaga alụọ di. The lady agwa mme so ụjọ tụga iwepụ nwa na ya agaghị ewepụ ya and ya likela di ya likere di ha lụrụ na ya likere di ya na ya agaghị ewepụ ya and agwakwanụ ha divorce di ya ha ebutezie katakata ha ebidozie esemokwu. Mma ya anaghị ejizi anya ahụ nwanne ya nwaanyị nọ. Otu a ka ha si megide. Half sister mama ya wụkwanụ nwunye di ke nta amụọ nwoke, mma ya amụọ nwoke. Ihe ọ pụtara na wụ half sister mma ya nwunye di mma ya ke nta mụrụ diọkpara, mma ya mụọ sogo diọkpara. N'otu a ka ha si na-eme every year ha ime, every year ha mụga nwa ka ha mụọ ụmụ ise, mama ya mụọ ụmụ ise. Na nwaanyị mba nọ m lewezi ihe na-eme na ha otu a ka ha siri too. Mgbe ha tolitere hụ na nwunye di mma ha nwanne mma ha ọbara ya, so katakata na ọ dịcha ha n'etiti ha nwa ụmụnne na ndị mege ihe katakata na ọ mma ya buditin n'isi na mma ya na-enye nsogbu n'otu aka ya na ụmụnne na-eji mmesị ha bụkwara nkwa ihe na mma ya ga-arọwatawa the lady dị ụkwanụ nwunye dị mma ya ka a naghị enye nsogbu, ọ naghị onye na-eme n'ike, ọ wee very quiet woman. Ihe a na-emezi mgbe a na-eto eto mgbe niile chọwa mpa ya ịhụ ya gawa na nke ụlọ side nwunye ka abụọ na ebe ahụ kọrọ na mma ya na-ebu mkpọtọ, na mma ya na-ebu ụzọ, na ha emechara sit ya down ọ na-anọ na ọhụ that lady nwunye dị eke nta ọrịa ka ya zugbuo ya na ụmụ ya. Ihe a na-eme oke ọgụ oke mba every time mma ya gbajigoro ha ọgụ every time na that woman bụ wound ya ga-ele anya today ya na-ahụ wound ahụ na wound onye menyere that woman wound ahụ mama ya na o nwere ike hụrụ ugbo eme ihe mma ya eshi ebochi vuru something gị n'okpo and the lady anakwana ha awụghị onye
na-eme sị ka agawa meeting gawa ụmụnna gị ekpewe ikpe ọ na-efili na ihe niile n'ime ụlọ dị because gịnị papa ya anaghị sọpọtụ mme ọ bịaghala ọbara ya mba bara ya ọ rịọkwana ya sị ngwa ọgbaghara na oteta woman dị na ọ very sweet soul na m leze ihe meken na otu ya na-akọrọ m ihe ugbu a na ozu mmanya doro na mọchụarị ọ gịnị kpatara mmanya na 28 December last year ka mmanya ga-aga wee jighị ọgụ na mgba bute nwunye di ya ọnwụghị obere ihe ya ekochi the woman sị biko ya gawa n'ike ya adịghị ya gawa na side ya nwa the woman abịa jụwa mama ya kasị ihe ha na-akpọrịta each woman wụ mommy onye hụrụ onye ke mommy ha na-akpọ ke mommy kuku ke mommy kenta na ọhịa ụmụ the woman na ụmụ ha na-akpọrịta onwe ha no ruo that December 28 last year na mmanya ga-aba the woman ọ gịnị na-ese na the woman bịa gbara mmiri na tapụ kenụ side ha na tapụ ka ya mebiri emebi ọ gwụla a chere the boy ya na-akpọrọ na arụji ya ma ya sị ọ ga-abịa ịchọ ga-abịa ta ya gbaga no Christmas mmanya bịa the woman ụkwanụ nwunye mommy kenta abịa na side ha bịa gbara mmiri ọ na-agbazi mmiri n'olekwe ka mmanya pụtaga mmanya aba ya na bọket were mmiri akpụo ya gwaba ya sotu na echi kpuo ya mmiri n'ugbo elu na kemgbe ya gwawara pụọrọ ya n'ụlọ hapụrụ ya di ọnụ ịga ọtụkwa nga nụrụ nga were ụlọ emere ụlọ the woman na-ajụwa mmanya sọkwa ya na ụrụ onwe ọ bịa kpere chọrọ ka ya bịa ọ bịa mụọrọ ya nwa na ole ihe ọjọọ ya mere na-enwere ihe ọjọọ ya mere nakwara kemgbe ọ chụgburigbiri na ndị nọ present mgbe ụmụ nwaanyị abụọ na-eku isi mmanya na nwunye di mama ya nwanne ya nwaanyị ka ya toro ya nwa then nwa the woman osogodi ọkpara ya na nwa ya nwoke ke nta na ọha mmadụ anọ nọ present mgbe mmanya na nwa ya na-eku isi ihe mega na December 28 ka ihe a isi ya hekori ya na-eku ya ndị pipa apụchala many pipa apụchala gawa December ka agbaga mana ya nwa nọ n'ụlọ nwanne ya nwaanyị ka ya toro nọ n'ụlọ this woman na mommy kenta usogidi ọkpara na nwa ya last born ya ha nọ present mgbe mmadụ abụọ akụghị mana ihe meziri na ha jiri gbarazie bịa bawazie mgbe mmanya wụrụ mma ha mmiri ya bawara mmanya soro ole ka otu a na ọ gịnị bụ ihe ka mmadụ na-aga ezike ihe ihe na-abara mmanya nwe mgbe eji asọpọtụ mmanya onye na-asọpọtụ mmanya na ọwụ edi ọkpara onye na-asọpọtụ mama ha ya bawara mmanya tọtụrụ bọket na gbaa ya eze bọket a ga-akwọ na ahụ wọl mmanya gowe na ya ga-apụ nga na egbe eluigwe ga-agbagbu na ya amaghị akpa oke na ya amaghị ihe nwanne ya amaghị nke nwoke ya mmanya banya gojuru ya lefes hekwa this woman bido bawara the woman and this woman anaghị agogwara mmanya ikwu o gogwara be mmanya ikwu mgbe ya mmanya onye na-ekwu ikwu because onwe ebe o ruru ya na ya bụ mmanya tụrụ ọfụma na ọ na mmanya na-agwa ogowe ya ịbịa ị ga-efili na ọnwa akpakpọ and ọ naghị agogwara ọ naghị nsọpụrụ even mmanya ga-agochakwa ihe niile ọ na-agụ ọ chọkwa ịsa akwa ọ ga-agara bịa si ada jụwa ya sada enwere ha ga-asara akwa ihe n'ọkpụ mmanya wa adanna enwere ha ga-asa ya mmanya onye na-achụ dị suma na-achụ ya chachachacha ọ naghị ekwe ya o werele mmiri nụtara kpuo ya ihe da woman kwuru na Chineke kwuru wo na ihe niile ya na-eme ya nga na Chineke nna ga-akwọ ya ụgwọ ọrụ ya mmanya gwawazie the woman na ya ọ wee eziokwu na ya ji frustration bịa kpekpute na marriage kpekpute n'ude na ya gwakwara ya pụọ kwe ha apụ ya na ya na eze nga ọ na-amụ ya na-amụ na ya ga-apụ n'ike na mmanya na-agwa the woman na ọ nyacha fon ọ mara na ọwụghị ya the woman agwa ya sọ ya nwa onye na-agaghị ahụ 2026 ihe this one gwa ya na ọ ya nwa onye na-agaghị ahụ 2026 ihe mmanya kwuru na ọ nyacha fon meaning that na o finishie afon ọ mara sọ ọwụghị ya mgbe ekwughị ihe na 28 December hai Chineke nna mgbe ekwughị ihe nwa ya bụ akọga ihe na 28 December last year ka mmanya gwara this woman na ọ hụcha this year na this year end ya n'anya na ọ mara na ọwụ ya the woman agwawazie mama mụrụ ya na ọ ya nwa onye na-agaghị ahụ 2026 ụta ka ụgwọ ashiri mee ụmụ mmanya jụọ ese ọhịa kwuru bụ aka n'aka ese ọkọta na ya ha na ya abụọ ya jụọ mmesi ele mgbe ọ dịra do this bad ya nọkwa ebe ọ tọrọ ya bọket ya nọrọ agbobia ha ka ike ndị ka agbobia ha ka ya mmanya gba ya bọket na ya nọkwa ebe a mmanya na-agokwa ya go the woman na nwa mba nọ nza nọ ya ka ehuru 31st night achụrụ afọ mmanya na-ekwu na obi na-egbu ya mgbu na obi gbu gị mgbu na ụdịka obi mgbu kere ọ gịnịkwana na ya ekwu na obi na-egbu ya mgbe file na ọwụ ihe na obi na-egbu ya mgbe obi na-egbu ya mgbu ka ya gada orotala gbojulatatụ isi ya ọ ya ka mmanya bawara na rum ya ga ebe a doro denụ nwanne ya nwoke nke ntakịrị nwere ihe ọ gara gị ịjụ mmanya ya ma ihe ọ gara gị na mmanya rute kpoga mmanya dị ihe taa kpoga mmanya ihe taa kpoga mmanya anọ kpoga mmanya anọ kpoga mmanya ya gbapụta ha bịa kpọọ ha sị na ya na-akpọ mama na ọ naghị anọ ya kpaga ma ọmịa na-akpọ ya na o tetaghị o mepeghị anya okwu gekwe n'okwu ya nwoke ka dịkwara gbakpọ inside esheki nga ka nọ hụ na mma ha nwụọ na jụọ oyi otiti na-arụ
mkpu na-ahịọ a na-eti ụmụnne na-eti a na-ebe then nwanne ya nwaanyị ke ya na ya nọ that very day 28 December ahụ na mmanya Mummy Ikukwu na Mummy Kenta kụrụ isi ụkwa na mmanya a ga-agwawazie senior brother ha that na mma ya na Mummy Kenta gwara mmanya that day ha kụrụ isi na 28 December na ọhụ 2026 ya marakwa na ọwụ ya gboja ga-esi ya na ọwụ otu a ka echiri eke mmemme ọnụ ọsị senior brother ya sị gịnị ka ahụ repeat ka ụzọ onye kọwara ihe mere n'otu o shiri mee kọọ everything mana o kweghị ekwu that na mama ya onye buru ụzọ threaten other woman na ọnyacha dị sie na ọ mara na ọwụghị ya okwu abịa bata okwu abịa hịọwa before ya mara ụmụnne ya etiwe agbawa that na Mummy Kenta na ogbole mma ha kwukwu n'ọnụ ụlọ ha ka 31st people gbara ndị bịara jicha nọkat ụta ka ụlọ ha akwa na-akwụ a na-asọ gị na-akwụ mmemme before ya mara chi ehwu eburu oge mma ga-etige na mọchụarị na January 1st alọtazie afọ ikpe egbewezie dị ikpe mpa ha jụwa sọ gịnị ole ndị nụ mgbe okwu a mere ole otu okwu shiri mee ụmụ the woman abụọ ndị nọ present ekwuo ihe mere nụ and ihe ha shiri otu ha shikwu ewe exactly otu o shiri mee ya nwa gwakwa ha sị na ọ wee eziokwu nọ mma ya nwụrụ nọ mma ya dụrụ na mọchụarị taa na ya nọ present lekwe ihe mere nụ ka ya hapụ ịtụ achị tụgide onye nwụrụ anwụ na onye dị ndụ na lekwe exactly ihe mere nụ senior brother gwa na ya wee iwu na ya wee idiot na ha disown onye ụmụnne dị na dade na ha disown onye na ha na ya aga emeghekwa nwanne na ya ọ mpa ha onye gwaga ha na ha emesikwala ya iwe na ha anaghị ekpu eziokwu aka na ọgịnị wu mmiri ọjọọ ka ị mara n'ụlọ na ọgịnị ka ihe o ji rute n'ụdị a mpa ya na-ebe n'ihi na ọ hụrụ ụmụ nwaanyị abụọ n'anya mmanya na nwunye ga abụọ so ihe a na ụmụnne ya jụ ya gbadebe ya azụ na ọgụdụ na ọhịa mma ha kwuru na nwa ya ga-eji ekwu ya na nwa ya ga-eji ekwu ya n'ihu ndị gbakọrọnụ mgbe a jụrụ ajụjụ na ya na ikwu ya dasị na ọwụ m ka ọ bụrụzi ụmụ enweghị ụmụ ya kwuru pipụ ga-ahụta ya na ọwa eziokwu but for ya nwe ịbịa bak zo ụmụ that means ọ dịra ha na ọma na ọmma ya nwụrụ n'ọma ya na-agwa ha sị na ọnwụ na ọmma ya nwụrụ na ọnwụ ihe a ga-eji atụ ashị na ya nọ ya mgbe dis woman Mummy Kenta werere bọket bịa ịgba mmiri na outside tap na side ke ha mmanya bịa buru dị mmiri kpoo ya gwawa sị na ebe ya na-achọghị ịpụ kemgbe ya gwara hapụrụ ya die nwaanyị ahụ Mummy Kenta gwawa mma ha sị nakwara kemgbe onye nwere ya nsogbu na ọgịnị nwe ihe mere na ọgịnị ihe mere onye gedekwala nsogbu rute na orube mgbe ọ ga-ezuru ike hapụkwana ya ka ekuru mmiri kutogbe ọ jụwa sị ebe ọ wụtara ya na o nwekwara ihe niile ga-ezuru ya na every time ọ bịaga ebe a ihe a ka ekugidere okwu erutezie na ọ mama ha buruzo si that woman na ọnyacha 2025 na ọ mara na ọwụ ya the woman jiri gwa ya na ọ ya wawo na ọmama ya onye na-agaghị ahụ 2026 mmanya bụ aka na asịsị ọkụrụ ya na ebe ọhịa okwuru onye ọbụla adị surprise lebe sị na oke your mother bụzo threat no somebody ajụwa sị oke your mother bụzo kwokwu ya cs na ọmma ya bụrụzo ya ga atụ achị na ọmma ya nwụrụ na ya nọ na ihe iru ju ya eluzuru mmanya mana ya egeghị eluzu eziokwu nọ n'ime ya ihe a na-ahịọ before mara nwanne ya nwoke sị na ya ije na ya na-apụ na ya lọta ya chọkwa ịhụ ya n'ụlọ ya sị na nga ọgwa na onye na gịnị mere na nga ọwa onye ụmụnne ya ma na ụmụnne ya emene plan ha lọta kwụbaga ya n'ime ụlọ gbugie ya ebege tige ha kụrụ ya ka ya nwụọ na ya gbatagoro onye gburu mma ha okwu erute edewezi okwu na nwunye dị mma ha na ọ ga-abịa ịṅụ iyi na ọ marakwara ihe gburu mma ha dị woman na cs na ebe ọbụla akpịrị ga na ya ga-aṅụ iyi na-enwe ofu mkpụrụ ihe ya mere na ya nọ n'ụjọ kemgbe nwanne ya nwaanyị jiri gwa ya si ọnwụ na ya hụchakwa 2025 anya na ya marakwa na ọwụ ya na ya nọ n'ụjọ ji ya na naanị ya na-eme ya lakpo ya were baịbụl tụkwasịrị isi ya were baịbụl were mere pilo na ụjọ jie ya amahụ ihe nwanne ya nwaanyị ga-eji ekwu okwu ahụ with full assurance na ya agaghị anyacha 2025 ya hụtakwana ya na kemgbe o ji kpawa ya kemgbe o ji nye nwe nsogbu na onye mana ka ọ chọrọ ime ma o mewe na-egafewe oke ala ma ọ chọwala ndụ ya chọwala isi ya na every time ya were baịbụl hili isi akwa ya nsọ ogodo na ya ga-ahụ 12 midnight 12 early morning 2026 na ya ga-ama na yes ihe okwu ga na ọ weghori ọnụ n'ihi na kemgbe o jikwa okwu ahụ na ụjọ dị ya na every night ya lakpa ewere baịbụl tụkwasị isi na ebe ọbụla hapụrụ ya ga na ya ga-aga ịṅụ iyi si ya echekwerela ya echiche before echiche ọnwụ ma ọ chere ya echiche ọ kpoo ya iyi kemgbe ekwerelụ bata nga ya kpobe nwanne ya nwaanyị n'iyi mbụ onwebeghị niile ọ na-agụ ya gogwara be mbụ na ọ naanị nsọpụrụ ka ya nwere enwe ihe ọzọ na ya chọpụtara na ọ bụ otu ụdị ịlụga ha na ọ dịkwanụhụ izi mana enweghị ihe ya ga-eme ya arịla ime mgbe ihe nụbidere ya arịla ime ya amaghị otu ga-esiga wepụ nwa bịa divorce nwa ha kwe na ibu a ga ọ ga-adịrị ya too much na otu aka ihe anyị ya na-arịa n'aka nwanne ya ruo ngalugbo ene ruo that threat ọ kụrụ ya na 28 December 2025 ya werezie pilo mmiri isi ya cheta okwu ahụ obi ọmapụ ya
na ebe ọbụla ha kpọrọ ya gaa asịgodo n'ala ụmụ agbara na ya nwa ga-aga ebe ahụ gbara ọtọ nwee gbara ọtọ complete nwee n'ebe ọbụla ha si ya bịa ṅụ ya ga-aga na Chineke na-ebi ya witness na ihe mọmị ihe Kenta na-ekwu dị na ọzọ senior brother ha onye sị na a ga-asa mmanya ahụ na a ga-asa mmanya ahụ na mọmị ha Kenta na ọ ga-aṅụ mmiri ozu asapụtara mma ha na ọhịa ọ chọrọ ka o ji ṅụọra ya iyi na ọ bụ ebe a ka o kwuru na ndị obodo sa na-eme ya eme na ọ dị possible ihe ọ nwunye di na ọwụhụ di na ụmụ akụkọ ndị ahụ n'ọla ala ke nke wee sapụ ịsacha ozu ahụ gị buru bige ozu echi mọchụarị bulata ehichacha ya ahụ bige mmadụ rụ ndụ mmiri ṅụọ na a na-ana akụkọ ahụ na ọwụ na kọmuniti akọ ga-eme na-enwe ebe ọzọ ihe ọzọ ọ chọrọ ka ebe ọzọ ọ chọ ka kpọrọ nwaanyị agara ihu agbara anyị ọbụla ekwuta ebe ekpo ya gacha ya chọkwa ka ọ bụrụ na emeghe na chọọchị kpọta onye ụkọchukwu ga-agụ ebe a ga-eme ya ihe mana ọ bụrụ na ọ wụ iburu nwa nne ya sa ya ahụ bige nwaanyị a mmiri n'obodo a ga-eme na mma ya doro mọchụarị na nwanne nwoke sọ kọndishọn ha peace ga-eji anọ n'ime ụlọ na nwaanyị mba nọ mza na ọwa ebe akwụkwọ nọ na n'otu ya yakọrọ m ihe n'ugbo ene ya n'ohu n'ụlọ ya gbara ọsọ na ya gbara ọsọ ya nọ very far na kemgbe akwanụ otu aka pipụ na-abara nwanne nwoke abara mpa ya sị na ọwụhụ ya nwa ga-ekwu ihe ga-eme ebe a na ihe ọwụ na second son ya na ọwụdụhụ first son ọkwanụhụ nwunye na ya ka dị ndụ na ọ ga-etekiri ya decision ọwa ndị obodo na ebe ọbụla akpọ nwaanyị aga na ya ga-aga ṅụchitere ya iyi na nwunye ya agaghị aga n'ihu agba na ọ bụrụ na okwu apụtabeghị na na-emezie n'ime mụle na nwaanyị a enweghị ike ime ihe ahụ ebughị ya na ihe chọrọ ime mgbe ọ chọrọ ime na nrọ ya roga kemgbe echi n'isi nwunye ka isi ọ na-agakwa mgbe niile ya ahụkwa ya na mmechikwana anya ahụ ya bọgaga na Lonely Road ya kpewe ya ọ na-asị ya ga-ekpele na ya gawara onwe ya gawara onwe ọ na-aga ije ahụ n'iwe ya na-akpe ọ na-aga ije ahụ n'iwe ọ nọgidekwa ya ga-elegide ọda aga n'olulu ya bịazi bịa gọwa ya olulu ahụ agakwa na agụpụta ya ọntị ya etete na ya eruola nrọ ugboro abụọ kpokwa ya gwa ya sị ya na ya mara otu o si aga ije ka ọ hapụ ịda aga n'olulu lekwe nrọ ya roga nwunye ya si ya koziri gawa so na ya aghọtaga na ihe megara n'ime mụle na nwaanyị ka abụọ ya lụ na nwunye hụtara na kemgbe eji lụ nwunye na ya nwa na-eteki decision na ya ihe niile bụ decision a na-eteki n'ime ụlọ na ke na ọ dịghị involved fully involved anaghị eteki ya na this lady na-akwa nwanne ya nwaanyị gara ka kpụta na ya agaghị eme allow ka this lady gaa ihu agbara n'ihi na ya nwunye ya marụrụ ya ọfụma na ọ gaghị eme ihe ebughị na ebe ọbụla kpọrọ this lady na ya ga-aga represent ya gagodo nwa ọnwụ na o mere ka ya nwụchitere na nsogbu anụ dị ọkpara nne ya asị na ọ wụ ya nụ na ọ wụ Obi Kenta ka ya ahụ ga-asụ Obi na ahụ gaghị obegele nọ asụ Obi so na ivu na ọ dị redi enwụchitere nwaanyị ya ka ọ dị ndụ instead of ya nwa na ọ wụ ihe a na-ekwukwu n'obodo na ha were lere ote papa ha si ahụtaka ha na ọ dị redi ịga n'ihu agbara gaa ṅụọra nwunye Kenta iyi nwụchitere ya ọnwụ n'ihi gịnị bikos enweghị ihe o jiri ha kpụrụ and ka ntakịrị ahụ nwa ya nwoke na-agabịa asịji ọkpara nọ ka o nwee ike take over the compound ngwa ngwa na ha hụ na ihe ya na-ekwu na nwanne ya nwoke na-misunderstand every situation nọ ebe ha nọ n'elu na ndị obodo si that na nwanne ya nwoke prepare onwe ya bịa with the final decision otu nwunye nna ya ga-esi aṅụ iyi na ụmụnne mma ya agbọla nwanne ya nwoke gwa ya sị ya otu okwu ya chiri daa ya kpụla nwaanyị ahụ aga n'ihu agbara na ebe nwaanyị ihe emene ukwu okwele otu ụzọ na ya ga-eburu mmanya ga-elie na nwanne ya nwoke achọghị ịnụ ọ chọghị ịma mpa ya sị ya ga-eliri nwunye nwanne ya nwoke sị nwa lie mmanya without his consent without his full consent na ya ga-ahụta na ọ ya na nwunye Kenta konivuru gbuo mmanya ga-agata ya n'ala without justice na nwaanyị mba nọ ebe okwu n'ugba ọ senior brother Mike etoro mma ha direct onye kpọga ya na-agwa ya otu o si agaghị about this matter na ọ eziokwu na mmanya nwụrụ na-eweta obi na ya hapụ enye mmanya peace eternal peace na ihe ọma mere onye nwụrụ anwụ ga-eburu ege na mmanya wụ nwanne ya nwaanyị na ya agaghị elie mmanya mee ka ewee pụọ n'ụzọ ka elie nwanne ya nwaanyị na ọhịa na-ekpe n'ekpere ma ọ ga-agbanwe obi ya na m juderele ya mba ụwa na ya mere ihe ọjọọ na ihe ahụ ụmụnne ekwega ya na ya eso gbuo mmanya na ya gbara aka ebe ga-eme mmanya agaghị enweta justice na m judele unu na biko na-enwe otu echiri m emegburu onwe ya na-enwe ihe ekwuru ya na-ekwesịghị ikwu nwanne ya sị na ọgụdụ na ọhịa mmanya kwu na nga na okwu ha okwu mechie ọnụ ka mana ya gbara aka ebe gbagide mmanya dị afọ na mmanya na ya nwa aka ya nọ na ihe gburu mama ha and na mmanya enwetaghị justice not because of ya nwa and ya bụ kọs agaga na the kọs aga n'ọbọn ha ọkwa ha na-ekwu ya na-ahụta onwe ya sọ onye nwụrụ n'anwụ na m judelu unu na obi na aka ya kpụmkpụ na-emere ihe ọjọọ kwuo na ya gara emechi ọnụ na ya aghọtaga na ike agwụla ya na ụjọ na ọtọgbuoli okwekwele kwucha m si ya nna m ya sị enweghị ihe ọjọọ i mere
ihe i kwuru wụ eziokwu. I kwuru ihe merenụ exactly otu o shiri mee. Enweghị ihe ọjọọ i mere. I kwuru eziokwu. I kwuru ihe merenụ exactly otu o shiri mee. Ihe ị gabigaga now wụ ihe m ga-asị all misunderstanding. In future, ụmụnne ga-emekwa understand. Mmadụ a na-atụgidere nne mụrụ ya, tụgidekwe ya wụrụkwu ma n'ọnwụ. Ihe i kwuru wụ ihe merenụ Chineke just use unu kwuo eziokwu n'ihi na according to ote ihe i kwuru gbasara ihe mmanwụ na otu o si akpasịga nwaanyị agwa. O nwekwa ike ya wụ na mmanwụ wụ onye gara ime ihe ma ihe o mere backfire. Enweghị onye ga-ekwu, enwe onye ma ihe merenụ. Mana mmadụ ịbụ aka asụ n'aka ya sọkọrọ ya. Ihe ọ pụtara na ya dị short of ihe ọ na-ekwu, ya dịkwa short of ihe ọ chọrọ ime. So Chineke use ole your mouth kwuo nke wụ eziokwu. Stay away from every other negative word or negative threat. Jehova use ole gị. Hapụ Chineke a yuzuru gị ka o mezie ihe na mgbe ya. Your mother nwere obi ọjọọ. Obi ya, o nwere obi ọjọọ ịgwa gị eziokwu. Ihe na-ekọrọ nga mgbe mmanwụ nwere obi ọjọọ. Mana on your own ka esi obi mapụga ụjọ tụga ọwụ gị gburu mmanwụ. Enweghị onye itiri aka. Enweghị justice mmanwụ chọga ma ọfọkwa ka ọ nweta. The woman kwa na ame ga-accuse si na ebe ọbụla kpere gasị ya ga-aga. Mpa ga-asụkwu ya ga-agakwa represent ya ebe ahụ. So enwe ihe ga-emewe asa aka Chukwu dị ya. Ihe a n'ụlọ, ihe a wụ storm ọ ga-adị over as long as ihe kwuru wụ eziokwu. In future, time shall come, they will realize. Ha ga-aghọta. Ma onye ọbụla bachara na mmadụ ha ga-aghọta. Mana ekwela ka o mee affect. Owu gị gburu mmanwụ. Enweghị ihe ọjọọ i mere your mother. Unu tryịrị, gụnwa particularly tryịrị call ya to order. Mana mgbe ihe ọjọọ chọrọ ime, mgbe ekwensu na-arụ ala, ọ naghị ekwe. Mgbe ị batara ka ị shọpụta ya ka ị kwụsị ya na ihe ahụ ọ na-eme, ọ ya gbawanụ bọket face ịṅụ gowanụ. Ya wụ mgbe gịnị, mgbe ekwensu chọrọ, mgbe ekwensu bịara bịa kụọ mkpụrụ before angel of God abịa. Nne m hapụ ga-enwe ihe ọjọọ i mere. Ọ sị m jụọ unu biko na enwere otu eshiri restrict justice mmanya kwesịrị nweta in death. Ọ sị m jụọ ekwe ihe unu ga-atụkwasị. Enwere okwu mgbamume unu ga-agba ya, unu agba ya. Ịnụ ngalugbo na-ele m. Ele onye ahụ wetara ṅụ luck, wetara ṅụ peace of mind. Ọ jighị ụzọ, o nyere aka, ọ connect aṅụ. O mee nga ewere ihe wụ taa ga-erugoro nọkwata. Na-asịzi onye ahụ mega gịnị nọrọ ebe ọ nọ. Akwapụrụ ya lada na-enyezi onye ahụ nsogbu na ọ pụọ na ọ wụzi ogwu doga ṅụ n'anya. Chineke a na-ehi ụra, Jehova awụghị ụmụaka. Ị gaghị ata mkpụrụ aka nyere ṅụ nri. Onye fụrụ ṅụ ọdụ n'udu mmiri ga-epụtazi gị so mega gịrị jụ ha ọmụ for 8 years eme nwa. That month ịlụpụtara this lady ga-eri ime ya ara ime. Gị sizi agaghị ewepụga ka ụmụnne m na-anọkwa kwere dịka nkwuru dị ihe a na-akọ asị ga-enwe ya ga-enwe. Na-anọkwa nụ. Na ya agaghị ewepụga ka ya divorce ọ dị mgbe a lawa. Ka edịkwara ihe feel ka ihe mere ṅụ iju ha onwe ṅụ so ọgwụkwa na this lady lawa akwaga ha alawa with light o buru bịa. Ka ị guarantee na afọ nga ha nọ 2 months na ị ga-amụ ya mụọ ya n'udo. Ma ọ bụrụ na this lady divorce ọ dị ṅụ gaga ewepụga nwa o bu n'afọ. Ị mabeghị ebe ngozi ṅụ shiri bịa. People anakwa echekwa echiche ụmụnne m na-anọkwa mgbe mmadụ ga-ahụfụ. Nkwuru dịka akụkọ mmadụ a na-aga akọ asị na ihe mmadụ ọrụ ndụ mege without echenye echiche, without atọṅụ Chineke ụjọ. Ụmụnne m nyere nụ nwanne anyị nwaanyị okwu nkasi obi. Ya nọ ngalugbo elege m mara mee ọ nga ọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.